We talk say if you get problem for outside, you go run go your village. Right now, no get village. All these risks what they take, they talk about people. My village now, they under siege. No, when they talk of kidnapping, insecurity in Anambra State, I'm coming in another video because Anambra State as a full state does not have security. The governor Soludo is aware of it. Soludo Chukuma, professor, is aware that there is no security in Anambra State. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.c ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Nwanne anyị nwoke a ị na-ahụ n'iru ihe onyonyo a ọtụtụ n'ime unu ga-ama onye ọ bụ ọkwanụ otu onye n'ime ndị ama ama n'efere mba ụwa dịka ndị na-apụta ekwu okwu na-atinye ọnụ na ihe na-eme n'obodo. Ya bụ nwanne anyị nwoke, maka ndị na-amaghị ya, aha ya bụ Dr. Paul Ezike, onye steeti Anambra. Ihe onyonyo a bụ mkpu akwa arịrị ka ọ pụtara be wee na-ebekuru aka na-achị steeti Anambra n'ihi ụdị mkpamkpa nke ọ kọwara na ọ na-akpa na obodo nna ya bụ obodo Lilu nke nọ n'ime okpuru ọchịchị Ihiala na ya bụ steeti Anambra. Kedu ihe o kwuru ebe a? Ọ na-akọwa na kamgbe afọ 3 gara aga na ya labụ ụlọ ma ya bikwa n'obodo Naijiria. Ọ bụghị na ịlụ ụlọ na-asọ ya nsọ makwa na ịlụ ụlọ anaghị agụ ya agụ, kama na ihe na-eme n'obodo ya bụ Lilu na-atụzi ya ụjọ ịla ụlọ. O wee na-akọwa na imirikiti ndị obodo ya agbapụchala esila na ya bụ obodo wee gbapụ, wee na-ekwu sị na ya bụ ihe na-eme n'obodo ya na mgbe eliri ọ dịka nne ya ka ọ sị na eliri na ya gara ụlọ licha nne ya mana ya etinyenwu foto n'efere mba ụwa ma ọkwa na ozipụta foto ihe mere ebe ahụ maka na ndị mmadụ abịaghị ya bụ elimozu n'ihi na ụjọ na onye ọbụla na-ahụ na mmadụ agwụla n'obodo ahụ. O wee sị na ọ bụghịkwa ebe ahụ ka ọ ka njọ na ị na-eli ozu n'obodo ha ugbu a na onweghị ihe dịka na ị na-eli ozu ka ị gbaa egbe mkpọ n'ala ma ọkwanụ na ị na-eli ozu ka ị kpọọ egwu ebe a na-eli ozu, n'ihi na ndị omekome ndị juru n'ọhịa na ha nụ ha na ihe ọbụla gbasara mmemme na ha ga-abịa ebe ahụ ma mebie ihe a na-eme. Ya bụ nwanne anyị nwoke wee gakwa n'iru sị na ihe na-ewute ya ebe ahụ bụ na aka na-achị steeti Anambra bụ gọvanọ Charles Chukwuma Soludo macha na ọnọdụ nchekwa dị njọ na steeti Anambra mana onweghị ihe a na-eme maka ya. O wee na-asị na nke be nna ya bụ nke kacha ya njọ na ọtụtụ ndị be nna ya na-ebe otu akwa ya na-ebe na ha enweghịzi obodo. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ya bụ nwanne anyị nwoke si wee bee ya bụ akwa arịrị n'ihe gbasara ụdị mkpamkpa na-akpa n'obodo ya bụ Lilu nke nọ n'ime okpuru ọchịchị Ihiala na steeti Anambra. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma tupu anyị etinye anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị, biko nwetụrụ m obere ndidi. Ụmụnne m, chetakwanụ akwụkwọ a m gwara unu na ndere bụ akwụkwọ ụmụaka, akwụkwọ nke m nọrọ ala chebe echiche ọfụma ma kwụọ aka wee dee ya ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ akwụkwọ bụ akwụkwọ nke m kpọrọ Uchenna, nke na-akọ akụkọ nwa mgbenye ama dịka Uchenna na-enweghị nne ma o nweghị nna, otu o si wee si n'ụkọ bilie bụ ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Ya bụ akwụkwọ ga-akụziri ụmụaka gị ụzọ ihe abụọ. Nke mbụ bụ otu esi agụ asụsụ Igbo, maka na edere m ya bụ akwụkwọ n'asụsụ Igbo ma deekwa ya n'asụsụ Bekee, nke bụ na peeji ọbụla ịsapere na ya ị ga-ahụ ebe edere n'asụsụ Igbo ma deekwa ya n'asụsụ Bekee, bụ na nwa gị gụwa ebe edere n'asụsụ Igbo, ihe ọbụla ọ na-aghọtaghị ole anya ebe edekwara ya na asụsụ Bekee ọ ma ghọta ya. Nke abụọ wee bụrụkwa na ọ ga-ekụziri nwa gị uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Ya mere ọ bụrụ na ị chọrọ ịzụrụ nwa gị maọbụ ụmụaka gị ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Aga m etinye link Amazon link na ngalaba okwu ihe onyonyo a, bụ nke ọ ga-abụ ịkpatụ aka obube gị na Amazon ebe ị ga-azụ ya bụ akwụkwọ. Ịbakwa na Amazon, ọ dị ụzọ abụọ ị ga-enweta ya bụ akwụkwọ, nke ama dịka ebook ga-abụ ịzụọ ya, ọ ga-abata na ekwentị gị makwanụ ekwentị nwa gị ahụ ị chọrọ ịzụrụ ya, maọbụ tablet ahụ o ji agụ akwụkwọ maọbụ o ji egwu egwu, ebe ahụ ka ọ ga-abata bụ ebook ya. Ma ọ bụrụkwa na ị chọrọ inweta nke ama dịka paperback, bụ nke ị ga-ejide n'aka, nke nwa gị ga-ejide n'aka, ị ga-azụ nkwe ya na ya bụ Amazon ma tinye adreesị gị ewetara gị ya ebe ibi. Ya mere ọ bụrụ na ị chọrọ ịzụrụ nwa gị ya bụ akwụkwọ, gaa na ngalaba okwu ihe onyonyo a ka ị hụ link Amazon link m tinyere ebe ahụ ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ.
Nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ọ ga-abụ ụmụaka gị gụchaa ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị dadi mommy Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma ka anyị gaa na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa. Good day, friends. Today I want to talk about my village. For like a week I've been struggling. Should I make this video? Should I keep quiet? Should I speak? Should I keep quiet? I said no, I need to speak. I'm not known to keep quiet in issues like this. If it concerns some other people's village, I'm going to speak. Ezike Paul Tobechukwu does not have a village currently. Listen to this video and share it. If you're from Anambra State, Enugu, Imo, Ebonyi, Abia State, I'm from Anambra State. My village is Lilu. L-I-L-U. L-I-L-U. Lilu is a village in Ihiala local government area. It's a town, of course. It used to be a town. Now it's a desert. Lilu is a town in Ihiala local government area of Anambra State. Ihiala is the last local government you pass through before you leave Anambra State and proceed either Mgbidi Imo State through the express or by the bypass of Ihiala, Olu, Osu, Olu in Imo State. So my village is in a border state of Imo State and Anambra State, Lilu. The last time I traveled to my village, this is a very disappointing statement, but I need to say it because I'm not the cause of the problem. But I want to use my platform that I have because I've not heard this go into the media. It's like people are closing it from going out. But I'm here to scream it out. For the past 3 years, a lot of people from my village have not gone home. The last time I visited my village, I think that was 2020 February for a program. Since then till now, the insecurity in my village is making me not to go to my village. My village. We talk say if you get problem fast, you go run go your village. Right now, no get village. All these risks where they take, they talk about people. My village now, they under siege. No, when they talk of kidnapping, insecurity in Anambra State, I'm coming in another video because Anambra State as a full state does not have security. The governor Soludo is aware of it. Soludo Chukuma, professor, is aware that there is no security in Anambra State. I'm coming with proof in another video, but make I talk about my village first. Charity begins at home. Some time ago, we buried my grandmom. Why didn't I post videos of the burial on social media? Because nobody could gather. The bad boys, the insurgents, the bad boys in the bush, 20% are from Anambra State, 30% are from Enugu State, 50% are from Ebonyi State. I don't know that it's Abakaliki or not. They are from Ebonyi State. Real information, not gossiping or spoiling anybody's state. And they left the estate, came to my village. And they are in different camps in different bush. If you are a good traveler, if normally you travel from Onitsha to Owerri, passing through here like is a fearful experience. That one where you see in elementary, that one be say shop they open at all. What I'm telling you is that every building, every house, the one I learned right now is that every house in my village right now is closed. The king of my community has run away from the village. The king, Igwe Obodo Mapogo Nobodo. These bad boys burnt down his palace. The boys in the bush say they don't want to see anybody in the... There is no sin. If you go to my village, a full village that used to have fun during Christmas period. Last week here, one of my uncles, Emekoli Kenyi, they buy him, removing head. My uncle, I know him. The guy, they try make peace, no peace. They catch him. I can't play some videos here. Maybe I am going to drop, these are sensitive videos. We carry Aurora and some things. I'm going to drop some videos in our WhatsApp channel. Let the video go there. I cannot post it on Facebook or Instagram or TikTok or YouTube because of community standard. I know get village as I did so. If you want to, nobody have done marriage in my village for the past 3 years. Nobody. If you want to marry again now from my village, they go need. Have you people wondered sometimes why some rich men they carry their wedding, marriage, burial out from some part of Anambra State,
into Oka, Onitsha, Asaba. Have you wondered? This is the reason. I don't know why they are not doing anything about it. The politicians are quiet. The big business moguls are quiet. I am speaking so that they can take action. You can't keep on running on from your village. You can't keep on developing other people's town and village, and your village is a desert. When I went to the village, we had to even negotiate with the bad. You need to negotiate with the bad boys for you to come and bury. We buried the 97-year-old great grandma. That woman is a great my grandmom. She's my grandmom, and I have children, and she has many great grandchildren. We buried her like a 6 years old child. You cannot play. As in canon. You cannot play canon. You can't play music. You can't cry. The boys in the bush are controlling what is happening. I'm using this opportunity to call on the Commissioner of Police, Anambra State, CP Nnage Obono Itam. Lilu needs your help. Lilu needs your interference. The ABGA chairman of Ihiala local government area, Engineer Anayochukwu Ojiako, Lilu, a village in the local government you represent, Adagaziaga, Utugohia. All the beautiful buildings in Lilu right now have been burnt down, broken with stones. The boys don't burn down some buildings. They live for some buildings. All the wires, electric wires, has been taken off. They don't carry them. They don't sell them. I'm calling on the member representing Ihiala Federal Constituency, House of Reps, Green Chambers, Dr. Pascal Agbodike, to come to the help of Lilu. The late Senator Fanyoba is actually the senator representing Anambra South. He's actually late. Governor Chukwuma Soludo, there is no growth and development in the midst of insecurity. You cannot be the governor of a state and strangers come into your state and chase away the indigenes of a state from their house. It's unheard of anywhere. So I'm doing this video to create the first awareness, because I'm going to scream. I'm going to scream. And nothing on earth to stop me from screaming. I don't have a village. Thousands of people from Lilu, they didn't come home for Christmas. They've not been coming home. For how long are we going to continue to allow this happen? Why are we allowing this happen? What are the benefits of allowing strangers to come and take over your land? I want you to help me share this video and to tag the people I just mentioned in this video. If you are from Anambra State, who will quickly load tomorrow, please share this into different WhatsApp groups. If you're from here at a local government area, share this video into different WhatsApp group of here at a local government area. Different villages, Azia, Amoka, Lilu. Share it. It's gradually spreading. As I talk now, today is 15th of January 2025. Nobody can cross Lilu. The boys in the bush, the remaining people in the village, women and children, they chased them out. So they have taken siege. All the bushes, all the coral in Lilu, they have occupied everywhere, and they've chased everybody out from their own hometown. Where is this done? There is no growth. There is no development in the midst of insecurity. If we're going to use the military, okay. But those I mentioned, they know what to do. You cannot be a leader of a place, and the people from that place don't even have a home of their own. No election can they get to vote? If not through soldiers, military, okay. If not to negotiate with the boys who did this bush, say to them, may they find their way. Okay, I'm not a security personnel. I don't know how to tackle insurgency, but it will be a theme of big shame, to have a platform like this and to keep quiet when I don't have a hometown. My hometown has been taken over by boys that call themselves different names to different commandants in different camps. Please help me to share this video. Enough is enough. It might spread to different villages if this particular one is allowed to continue. I want to stop here for now because my heart is broken. I will come again to continue. Thank you. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa n'uche m nke nji bụrụ mmadụ. Ụmụnne m, o rejiela, mana ọ bụghị tata ka anyị mara na ihe na-eme n'obodo esiela ike. Ihe onyonyo a anyị kiriri ebe a ọ bụghị sọsọ maka na ama ya bụ nwanne anyị nwoke ama
ihe mere nji wee weta ihe onyonyo ebe a. O nwere ihe ole na ole kpatara nji wee na-eweta ya bụ ihe onyonyo ebe a. Maka ụfọdụ n'ime ndị na-apụta na-asị gị kedu ihe mere na ọ bụ naanị ihe mere na steeti Anambra ka ị na-ewepụta ebe a, kedu ihe mere nke a ji eme nke a, na ọ bụ ihe mere na mpaghara nke anyị ka ị na-ewepụta. Nwanne anyị nwoke a kwuru okwu a bụ onye steeti Anambra. O kwuru sị na kamgbe mkpụrụ ụbọchị 7 gara aga na ya na-alụ ya dịka ọgụ n'ime onwe ya, ma ya mee ya bụ ihe onyonyo ka ya emela. O wee na-egosi na o nwekwara ọtụtụ ndị steeti Anambra ndị na-ahụ ihe na-eme na ya bụ steeti, mana amaghị m ka ụjọ ka ihere bụ ihe na-eme ha, na-akpata na ha ga-ahụcha ihe na-eme ma gbachi nkịtị. Mana anyị nwa bụ ndị na-ekwu, ụfọdụ ndị mmadụ ndị na-aghọtaghị ha pụta ha sị na ọ bụ na anyị kpọrọ steeti ha asị, makwana na anyị kpọrọ ndị be ha asị, ma ụdị ihe dị otu ahụ. Mana nke ahụ dịrị onwe ya. Dịka anyị kirichara ya bụ ihe onyonyo, unu mana kwamgbe anyị na-agawanụ ka anyị mara nke na-eme na gburugburu gọọmenti ọchịchị steeti dị iche iche nọ n'ala Igbo. Dịka anyị kirichara ihe onyonyo nke a, anyị sịnụ ka anyị mara ihe na-eme na gburugburu gọọmenti steeti Anambra, ka anyị mara ka Soludo si wee nọrọ, ka anyị mara ma ọ nụla ya bụ ihe onyonyo, ma ọ hụla ya. Anyị wee garuo wee nọrọ n'ofu akụkụ nye anya, asị na gọvanọ anọghị, na gọvanọ gawara ebe a na-agba egwu. Anyị sị kedụkwa nke bụ ebe a na-agba egwu? Asị na ọ gawara ebe ha na-amụ ka esi agba egwu. Anyị asị kedụkwanụ? Wee kpọrọ anyị n'aka wee kpọba anyị n'otu akụkụ. Anyị wee hụ ebe gọvanọ na ndị ụmụ nwaanyị nọ wee na-agba egwu. Asịla na Solex si kama ka anyị nyụ anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Ọkwa ikirichala nke ahụ? Ọ dị mma. Ajụkwala m ihe mere m ji achị ọchị, maka na nke a bụ ihe ọjọọ na-atọ amụ, o kwesịghị ịta amụ, nke bụ eziokwu. Mana ihe a hụrụ ebe a bụ ihe ahụ ọ na-asị onye ụlọ ya na-agba ọkụ, ọ na-achụ oke. Kedu ihe a ga-akpọ nke a? Nke ahụ dịrị onwe ya ka nke egwuregwu gazia. Dịka anyị gara na ọba ozi efere mba ụwa ya bụ aka na-achị steeti Anambra bụ gọvanọ Charles Chukwuma Soludo, ka anyị mara ụfọdụ oge anyị na-agawakwa n'ọba ozi ndị ọchịchị dị iche iche enwere, ka anyị mara nke na-eme na steeti ha, ka anyị mara ihe ikpeazụ ha kwuru na ọnọdụ ihe na-eme na steeti ha na ụdị ihe yiri ya. O wee bụrụ na otu n'ime ụfọdụ ihe onyonyo etinyere ebe ahụ ikpeazụ bụ ebe ya bụ aka na-achị steeti Anambra bụ gọvanọ Soludo gwara ndị ọrụ nchekwa niile okwu na mmemme icheta ụbọchị ndị ọrụ nchekwa bụ nke ama dịka Armed Forces Day, nke e mere mkpụrụ ụbọchị ole na ole gara aga na Dr. Alex Ekwueme Square nke dị n'Awka. Ebe ahụ ka ọ nọ wee tinye ọnụ na ụfọdụ okwu gbasara ọnọdụ ọrụ nchekwa nke steeti Anambra, ya na mbọ dị iche iche nke ya na ndị gọọmenti ya na-agba iji wee hụ na udo lọghachitere azụ na steeti Anambra. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ka anyị nyụ anya n'ihe onyonyo nke ahụ na nkenke oge ka m pụtakwanụ. For us here in Anambra, the gallant men and women of the armed forces, including and not forgetting our own Anambra vigilante personnel, who every day put their lives on the line. Anambra is grateful. Anambra appreciates your uncommon sacrifice. Anambra will not forget. To our fallen heroes, we will never forget. We will ever be grateful. We'll remember your sacrifices, your toil and sweat, and pray for the peaceful repose of your souls, and pray the Almighty God as a nation that their sacrifice will never be in vain. We'll do whatever it is that is within our powers to give you the maximum support while we remember the dead, while we celebrate
they live in. All of us as a people must remember that the issue of security is our collective responsibility. Do something, say something, and together as in the Anambra, as Nigerians, we will be able to build a very safe, secured, and prosperous environment. Akwa ikirichala nke ahụ. Ebe a ka anyị ga-anọzi wee wepụta ihe mere nji wee na-eme ihe onyonyo a, ihe kacha mkpa, ihe butere onyonyo a na-eme ugbu a bụ ụdị okwu dị iche iche nke ndị mmadụ ndị steeti Anambra na-edenye na ngalaba okwu ihe onyonyo a na peji Gọvanọ Soludo na Facebook mgbe etinyere ya bụ ihe onyonyo. Onye nke a sị, "The gallant men are guarding you elites while the unflavored one are on checkpoint with drivers and well-built people. How many Anambra sons are in armed forces?" Onye nke ọzọ wee sị, "Mr. Governor, please do something about the insecurity in Anambra State. People are being gbued like fowl." A na-egbu ndị mmadụ ka ọkụkọ. Onye nke wee sịkwa, "I don't think there is any good remembrance in the name. Citizens na-anwụ every day in Anambra State and you are posting them as the gallantry of our security agencies in Anambra State. That's ridiculous." Onye ọzọ wee sị, "Worst Anambra governor, see how your people are nwụing because of insecurity." Onye nke wee sị, "Mr. Governor, declaring a state of emergency on security is a step in the right direction. I am hopeful you will deploy all necessary security resources to tackle insecurity head-on and make our state a safer place. Time is ticking." Onye nke a ewesikwa, "Every day we remember people that have nwụred and we still nwụọ because of insecurity in Anambra State. Yet the number one state man is interested in social media appearance. People are nwụing on a daily. What the ọkụ mmụọ are you still doing on social media?" Ọ bụghị m kwuru, ndị Anambra bụ ihe na-ekwu. Onye nke a sị, "Stop speaking English, go and fix the security problem in Anambra State." Onye nke ọzọ asịkwa, "Mr. Charles Chukwuma Soludo, you are doing well but remain in security. It is too much. It is a shame for us that we don't have tracker that we went to borrow from Enugu to rescue kidnapped priests. You need to do something in the security. Now people that are alive will drive a car on the road." Okay, now people that are alive will drive a car on the road. Nke ahụ ewedịrị onwe ya. Nwanne anyị nwoke ahụ, onye nke anyị kiriri ihe onyonyo ya na mbụ, bụ Dr. Paul Ezike, abịakwanụ dee na ya bụ ihe onyonyo nke Soludo na peji Soludo wee sị, "How does this parade stop insecurity in Anambra State?" Or see, most towns in Ihiala local government area are like deserts because of insecurity. Kidnappers are having a field day. Almost all the forests in Anambra are dense and camps. Onye ọzọ ewee sịkwa, "Soludo, please do something about insecurity in Anambra State. I suggest that you empower and revitalize vigilante group in Anambra State. Provide them with Hilux van, guns, and more guns. Have a meeting with all the traditional rulers. They will help you recruit the vigilante members. The traditional rulers will be accountable to the government, while the vigilante will be accountable to the traditional rulers." Ọtụtụ ndị mmadụ dekwara ihe wee gbadawa na ya bụ ihe onyonyo, ma ile anya ihe mere na m anaghị emechi aha ndị mmadụ ndị dere ya bụ kọmentị bụ ka gị onwe gị na-agụ, ma na-agụtakwanụ aha ndị dere ya. Ọtụtụ n'ime ndị dere ya bụ ndị steeti Anambra, ụfọdụ n'ime ndị dere ya bụ ndị na-abụghị steeti Anambra, ụfọdụ bụ ndị Igbo, ụfọdụ bụkwanụ ndị na-abụghị ndị Igbo. O wee bụrụ ihe ị kwesịrị ịghọta na ihe gbasara ajọ ọnọdụ nchekwa makwa na ihe gbasara ala dị mma anaghị ahapụrụ ya ofu onye ka o kwuwe okwu ya, anaghị ahapụkwaranụ ya onye ọbụla maka na esi m na mpaghara ahụ, ya mere agaghị m etinye ọnụ na ya. Ihe ọbụla gbasara ajọ ọnọdụ nchekwa gbasara mmadụ niile, ma ịbụ onye obodo ahụ, ma ịbụ onye obodo ahụ, ma ibi n'obodo ahụ, ma ibighị n'obodo ahụ, n'ihi na ihe ọbụla metụrụ otu onye emetụla anyị niile. Anya bewe, imi esoro ya bewe. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara etu anyị si eme ya,
deere anyị ebumnuche gị otu iso hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebe anyị esonye, ekelekwa m gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na ka o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na-ambata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụhụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.